Caesar Patriotsi, one is out of the who have been making one a lot. I will not get a cash no. DJ, one after the other. Oh, this so bad, I'm telling you about now. I had a boy, and I can't listen to for now. You're have to one side. You're going to know to get Jerono. I want to die to Rena Bata. Jerono. Up in that family will be the head, hell and do. You don't have to long the fair hands of it. You know, my love. It's your music, The importer and exporter of all kinds of gadgets.
Kaina onwere mgbe a ga-enye ndị ogene onwere mgbe a ga-enye ndị ogene ehe aga kụọ egwu mana anyị ka nwere singles Ana yendo gene na ndeba. Ana yendo gene na ndeba. Bikon. Kuna nyonde. Na sasa ndo bago. Watago.
Bossman. Huh? Place canopy. Yeah.
Last one, I'm coming. Look at this thing. Hey! Ihe ọkpụkpere usi nke pụọ. Nwa dị ga-afọrọ m ka na ụmụ nwa mmadụ na-enye m nsogbu. E nyere ya... Akwesị ya na mmemme odego. Akwesị ya hero. Nwa mmadụ na-enye m nsogbu ka empty can. Okay, ọ dọsara ya amụ kan ọ bịa. E nyere isi ọ dị anyị bụ. Ọ ka ọ gbanye ya. Ọ ihe ọ na-agwa gị na-eme ya. Mba, m na-emekwana ya si ọ ịmago. Which kind Ndị eje ndị mama mma like agagharịchago m si ya ndezie n'ụlọ enyi ahụ. Okay, nwachara. Okay, ka ị gara ụlọ enyi akịta onwe nke efu. Mba, a sị bịa njezie pụta ha ji eme ogbe. Ha ji eme ogbe. There's our security. People like our property.
I didn't so wake me. I kill any fool because it was me. Send your push your man. Only for that, I'm going out. I want this your man. Send your push your man. I didn't so quick. I was in need to go. And the guardian lesson says, oh, you are too soon. You never see the room. You are too soon. You know what you can say when you go. Ọba tó bẹ̀rẹ̀ lọ́wọ́ bí i ṣe àbáṣẹ́gbẹ̀ ṣe náà ti bẹ́ sí àfọ́kànmọ́ yàgbà ní tuntun tó mọ́ owó tẹ̀gbẹ́ ní àbí gbogbo lọ́kùn mọ̀bí ilé àbí ó ti dídò jù ú kó ó tún ìrìnkè náà jù mí gbogbo Abala bọ́ọ̀dù. Abala bọ́ọ̀dù.
People can avoid about the seats. About the seats in the world. I'm going to enjoy this cut. Yeah, I'll just sit online for the way you can support. Yeah. But we just want to be direct on you. Welcome. Hello na ihu ebe a. Just pata ha n'ihu. Mbashi ka rotate ya. Ị ga-sete ebe a. Sete ebe a.
Diamond. Algo no es nada. Agora, oi Belo, dar para mire, agora, dar na kọwara gị na ọ bụ onye Enugu akwa ebe a na why ọ nwere mgbe abalị taa mbe ga-ame ka ma show sef ebe a ụzọ egwu Ego Boss my stage name. I'm a Ego Boss. Oh, we're calling off from online now. Maybe I get more or they watch video, one thing or the other. Yes, all about whatever. Or what they put my family. Or sure. Long money. Yeah, man, we don't want to even have to go out and make a hit to that. I'm not about more. You got one. Yeah, go question on me. Come remember.
Ahora me va a ir para atrás. Right, I know, man. Good. Big Uber. Good, sir.
come on. Ibe ga-eri ibu na-adaba. Siza patrọt zakebe, egwu nwoke ugwu ga-akara. Egwu nwoke ya n'ọnụ. Egwu nwoke n'ọnụ. Ibe kele nke bilie n'oche. Anyị echejiri igwe ugbu a. Kele nke echejiri igwe ugbu a. And what is too much? You get an icon. If you want to live in our book, a former candidate about you will. I see some of our people. But you're going over now. But you want to know too much. A former candidate about it. You want to know too much. A former candidate. If you want to know too much. A former candidate about it. You want to know too much. A former candidate. When I put on the baby, when I tell you. When I tell you. Bébé le bout de la couture, après monsieur. Aïe aïe aïe, oh non non, bébé maintenant pas ça va fonctionner. Oh non non, aïe aïe aïe, bébé maintenant pas ça va fonctionner. Papa dit gimba. On dit que man, il fait que ma fille me signe. Il fait que maman va mourir me signe. Vous le manez à la mandoule. Ma carande au bout de Number 2, we're going to make a battle. Number 3, we're going to do the 101 nation. Number 4, we're going to negotiate. I put that in the city. The man is sitting in the city. Open the way to the so when you wake up, I'm making the way. Look at the man up there. People are not to do. People don't know this. People don't know this. No one
What a small. The level they play them now. But you're gonna first them. You will make it away. If you are going to do this, if you don't do this, there's a good idea. I am not.
Nah, aku bukan pesek. Ini kalau kalian kalian mana? Aku deh sir. Shimusa. Do I have 1 or 2 words to tell us? I don't know how to share it. Oh, I'm tired of interview. I will not walk it down. But over that time, I might not be prepared for you. You have a reporter. I love to hear we have put that before the I'm a young for that. Oh, it's about it. Thank you, sir. Ada apa kamu ini? Apa ada kamu? Mau? Kenapa? Mau itu? Bye. Allah. Yang mana yang itu yang mana lah? Yeah. Oh, go not. And the 500. Sugar.
Absolutely, I'm gonna work good. Don't even know. Oh, as a commander, Boxers, more than I got out. Okay, Zuba. Get the boxers. I managed to get right.
Sima kuchu mwanne. Ifola kuwe na hapo. Tinisi gina kuwa. Ni ya mota kufa. Ega mota kufa. Onye kusa. Eze ndi munda kumbe. Abulu ndumo ide mundide waka. Abalu mundu. Emesananda kulele mungu. Emesananda kulele mungu. Ebe tule tumoimis. Ibi mele kumbe. Ewu chukwe nisa. Ibi nomani. Oh no, amami. Ibi mele tumono. I am just telling you a true story. I was in Brazil. I was in the primary. You cannot be seen here. You can get them. Yes, you can get
According mana kofono na Ghana o. According mana kofono na Ghana o. Onelego na pounds. Onelego na cities. According mana kofono na Ghana o. According mana kofono Uromo na kulubu wa bebe obi. Ebe bebe yo. Akwadi maneko fuede. Ibele mo pawesi. Kawanya di wale imo. Akwadi maneko fuede. Ebi kunji, welcome to. Ọ̀pọ̀ ìjọba tuntun rẹ̀ sí gbogbo ẹgbẹ́ ọ̀gá ilé ẹgbẹ́ ẹgbẹ́ gbogbo ẹgbẹ́ ọ̀gá ilé ẹgbẹ́ ẹgbẹ́. Ọmọ mi náà lílẹ̀ wọ́n ti lè ṣe aláàbò ìgbà. Nígbà tẹ̀lé ike ẹ̀gẹ̀dẹ̀ ní mi ẹgbẹ́ ìdálọ́bà. A ní ìtìsí mi ló ti sí. According to the conference, ọ̀rọ̀ sí gbogbo ọ̀gọ̀ ilé gbogbo gbogbo ìgbìsìnkú gbogbo ìgbìsìnkú gbogbo òfin gbogbo bóyá gbogbo ó sì gbọ́dọ̀ mẹ́yìn bọ̀ ẹ̀rù tí kò ní sọ. Ìpàdé sí ìpàdé sí ìpàdé sí ló bẹ̀rẹ̀ máa bí ọ̀gá rẹ̀. A máa sọ lọ́wọ́. Àkọ́dí mmana kọ́ọ̀fù ẹ̀yẹ. Adana mẹ́rẹ̀ ìkẹ́lẹ́ ẹ̀yẹ. Ife nkiri wà bẹ́ẹ̀ wù. Náà wọ́n kà fi hàn bẹ́ẹ̀. Ìfọ̀lẹ́ wọn ni kóòtù ṣe mọ́ ọ̀jù. Ọ̀pọ̀ ìrọ̀lẹ́. Ogun mu ká ń tiẹ̀ mọ́ ọ̀jù. Ọ̀nà ṣùgbọ́n omi. Ọ̀nà ṣùgbọ́n omi. Ọ̀nà ṣùgbọ́n omi. Báwo ló ń dẹ́kun náà fún? Ọ̀gbọ́n ló ń dẹ́kun náà fún. Ọmọ ìṣẹ̀lẹ̀ yìí kò gbàgbà. Ọmọ yẹn ìwọ̀n náà ọdún ìmọ̀. Ọ̀rẹ́ mọ́ sọ́ńdọ̀ àwùjọ. Ẹ̀dẹ́gbẹ́ mú bí kọ́. Ìkọ̀nà sàrà bọ̀ṣọ̀ ẹgbẹ́ kẹlẹ̀ yìí. Ìkọ̀nà sàrà bọ̀ṣọ̀ ẹgbẹ́ kẹlẹ̀ yìí. Ọ̀rọ̀ tí o bí ní ẹ̀ náà Ghana. Akọ́ni mmana kọ́ọ̀fù ẹ̀yẹ na Ghana o. Akọ́ni mmana kọ́ọ̀fù ẹ̀yẹ maka na ọ na-ebute ime, ọ na-ebute esemokwu, ọ na-ebute si n'aja ya. Ụmụnna nwezuo akụ, ihe na-asa n'anụ o. Ikete na nke igwe osisi eji afọ ya ama egwe keneyi ike nkụ na na-etu ego agwọ agwọ ọgbara gịrị n'ihu eliachi onye mụ nọ n'obi ya na mee ekele iwe ndị eliachi ahịa na mọrụ ọdụkwala izi ma hapụrụla igwe ọdụkwala izi ma hapụrụla Seba. Ọ̀tìlóbí na gbúdúdú. Nínú lẹ́kùn nàná. Ọ̀tìlóbí. Ìfúkọ̀ ní ìwọlé ọgbẹ́ tẹ̀sánlẹ̀ ní àbẹ́ sọ̀rọ̀ ìwé. Ẹ̀yà máìkì kúrò lọ́wọ́. Ọ̀sán gba gbígbé. Akọ́ni
kofonyo akwadi mana kofonyo ewo owo na wetu si ako ile na se abosa obi anu ya bolo kan akwadi mana kofonyo na nege no apa mana dala Nigeria di lo patata wana mwe dala Makebe. Alo kehebe. Go fuma kamoyo. Atmo, darling. Go fuma kamoyo. To be precise. See that was your team. Nwanne m nwa ya ebe n'ọcha ekele m ọkụkụrụ aka ọkụ maka ọ na-agba enyi ha akọdị mmanụ aka ofu onye ụlọ onye vidiyo sekwuru Mama, I'm not doing something again. Only you that I didn't talk, but it goes. It goes that by your bedroom now. I want to share a little sayana. Not to cool a little madablo come and remember. Not to cool a little madablo come and remember. Come on with our name, Obonet on you will be there. Obonet on you will be there. Open Subono. If we're willing to do it, we're going to tell you. Unafugo, nukusi na bonjo. Unafugo, nukusi na bonjo. Unaputi ni beyuzo. Unaputi ni beyuzo. Unaputi ni beyuzo. Unaputi di beyuzo. Ejo puti ni matematika. Akuko meleme, o mena business to brother. Oye mobo ni wo wa mo, akama dele. Ojo ti lo na ti lo foba. Ojo ti lo na se. You better than get. As a person to see him at the macro, Madame, I could come in. Oh, man, I took this day to brother. Oh, man, I took this day to brother. And we couldn't be like the mother.
Eji mundu madu webia. Eji mundu madu webia. Ina nuonu. As oneje nembe ni kuwa galane. Makagini. Makanda. Makagini. Iwe makanda. Disi kwa liye mamuwa galane. Kama do mendo. Oh dede. Yotu, London Zoo. I'm an idea of a Bloody body. Bloody body. Bloody body.
Ya,
Todo mundo foi bom, todo mundo foi todo mundo foi Amado tinha amor, esse homem tinha amor, se amado tinha amor, esse homem tinha Go there, sir. Oh, no. You go go, you know the way you're going. What's your main you got the other? Or you want to get the way you're Oh, it's like a lamb, you. Because I'm going to go and say, I'm not able. Aga dịghị la mma afọ nkwurisi wee kwado wee bịa mmemme a wee sị na unu zu ka eme sị ka ịgba ọha na eze ka obi tụrụ gị na mmemme a unu bịa ụbọchị taata mmemme a ịbịa chukwu ya ebe ihe ka otu anyị ga-emekwa n'udo ndị anyị bịa ebe ha jikọrọ ụlọ ha tụrụ anyị o nwere ihe a na-eme eziokwu egwu arụ achị na-abụga mke eziokwu unu metara anyị onweghị unu emere anyị bịara aja anyị mekwe n'ike anyị adịrị ha esepụghị anyị ihe anyị ga-ebe anyị nke anyị ekele gị oge ọgụ unu nwaanyị dị ndụ ka o si wee bie ndụ unu na ya ọ dịkwa na mma oge ọ biri ndụ ọfụma oge ọ dịrị ndụ na-ajụ ya ajụ ọ bụ na anyị na ha dịrị o nwere ihe ka afọ ebe o nwere ihe ka afọ ebe a n'ụzọ ihe ọ na-emere anyị ka anyị ka na-ebe akwa maka n'oge ekele m unu afụrụ n'anya na unu gbara mbọ wee wesị na unu zu ka eme na-asị njidekwu njide ọ ga-adị unu na mma o a sị na ihe ọbụla bụ ifu ntụfu na mmemme ọ bụ ego ọpụta ma ọ bụ okwu ọnụ ọ bụ iji okwu na Job ga-akwụghachi unu mmaji kwuru mmaji n'aha Jizọs kedu afọ a na-etu ga-etu Kabụọ ya dịrị ọla abịa Igubos na-ekele gị o Igubos dị Boz Empire Media ana m ekele gị wee na-asị ka dị gị na mma o na-asị na mmemme unu bịara ga dị ka ha ji akwụrụ chu n'ezinụlọ a Job ga-esi na wee mere unu mma n'aha Jizọs ekele gị o Olùbàdàn bye bye nọ ijọ ọma Olùbàdàn. Why bye bye. Interview.
taịm